Onye onye agụ 90. Ị ga-asị ịkpapụta ihe a, this guy ga-agbafu. And o nwere ike onwe onye dị right natural gị something, you know, that kind of thing. Gị sị na ịkpapụtacha ihe a, this guy ga-agba o. Ya na-emezi gị na-akpọ Ya. Ogbugbo taa. Gị na-eme ụkwụ gị ka ihu crayfish. You're welcome to Beer Parlor Discussion. And I'm the FM. OPP Worldwide. Ijele! Aka ọhụrụ. Chere. Kedu ife bụ na ụmụ nwaanyị ji iwepụta obi ịmụgo ịmụgo rụọ ịmụgo mesịa ma skills ịmụgo gosisie ịmụgo mee every ụmụ nwaanyị na-ejide onwe fa otu a ha ada like ka bed a dị otu o nwere ndị sọ bed ama ndị otu a na-ejikọsị ọ maka ka a hapụ esi na ụmụ nwaanyị bụ slut. Ịma ụmụ nwoke ọ na-anakọta sị na ụmụ anụ anụ nna nna. Waga waga, slut slut a, slut a bụ oyibo and ọbụrụ ife a bụ just oyibo amụta amụta, maybe ife na-asị as their fantasy. Mmụọ na-agbasa alụ ala ọtụ, biko tie mkpu ema na-etinye mkpu ka ya ịdị. Ma Yes. nke nọ na di. Na Ma nke nọ na di. Ma nke nọ na di onye ife gbasalụ nwoke isi gịnị, sorry. Ịma. I think na ihe na-eme otu a bụ depending on onye ịma. When you meet somebody newly, ị ga-emepesi everything like this? Ah, no, ị ga little by little you got you get get comfortable. We 'Cause- pay according to performance. Yes, you know, Anyị just anyị nweta onye mba na anyị nweta onye dị ka anyị, anyị nweta onye dị ka anyị, onye onye ma ife alụ, anyị agbasapụ alụ. Ehe. Enjoy. Anyị Oh nweta onye yeah, na-amara ife alụ. ị mewe like that for what? You don't do Yes. ah, Anyị no. anyị nweta onye onye na-aghọta anyị edebe alụkwụ na onwe dị ife anyị mana anyị ama dị ka esi alalụ otu imetụ m aka ntị ewu ewu ogbe m ịbịa dị side ntị ewu ewu ekwu ewu ije na the middle si biko were ya nwayọ. Ọlụ ife nwetara ọrụ bụ ọlụ na ekwu gịnị. Otu unu dorie ee na aka onye. Yes, now. Eziokwu, eziokwu wa. Ife nwetara ọlụ bụ ọlụ na. Ịma na normally na nwoke bụ ịbịa nụ gị, ịmago, nwoke chọọ ka gị na-eme ọnụnụ, ịmago onwe ụdị Mụa ịma. Personally, ọ na-anọ na ọ na nwoke ọbụla chọọ ịnụ mụa na-ajụkwa ajụ na-ajụgasị ya na-akpagasị ụdị elu aka mma na ọ na-akpatakwa ụdị nkata ọ bụ na ọ na-akpata ụdị nkata. Ị ga-alị ụdọ? Ee, red candle. Ụdọ anyị na-ekwu na ị na-ala Ọ bụ na gbasapụ ọ obi bụ na ọ bụ wait, waga, wait, gbasapụ obi nkụzielu n'ihe ngwa ndị gị mere m otu a na m na-ala ikikwe otu a. Ọ gasịla na ọnwụla na nna ala na ọnwa ndị hichabugo before yi ya nwa. You don't do that. Uwe emepe ga emepe. Oh yes, mana o nwere bụ Anọ. O nwere bụ ịma na-abụ ya bụ ị ga na-ajị ya aja, ịmago, o nwere ka ị ga-esi debere nwoke ike ya gara ekwu n'ime obi ya ndị na Waga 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 waga, abọmike bụ egwu ogene. Ị ga na-aja ya aja ya wee na o ezigbote onye Igbo ka m bụ eziokwu. Waga. See, waga, eh. Gone are Eh? the days. Ama m mgbe ọ na-eme. Gone are, o nwere mgbe o nwere stage by stage. O nwere mgbe ụdịka ife anyị aga nwoke ebe imeke m aka like this. I'm gonna feel very shy. Ọ mgbe anyị mara ọ mgbe anyị yi panty a na-esesi bọọlụ n'ala. Oge ọ nwere panty ndọka adọka ka nnebe ka nte ọ na-etolite etolu. Ịmago, ị na-eze Rena, ị na-ezegasị ụmụ ife dị Rena, anya. ị nọ na this brown category. Ese gị. Ị na-eme ụdị ife a? Ị na-eme ụdị ife a when it comes to I want more the very expressive. Nne ifere gị na no, I think very expressive. Ana m agwa gị how I want it. Ịghọta? Ana m na a young guy na ịmago prospect, ịmago suitor, ọ na-abịa ọnụnụ ịnọ, ị ga na-aja nri anya. Ihe m na ya Na-ajakwa bịara aja ime. ka mmalụ dị test. Chekwa o, by the Ee. time mụ na gị abụọ rugoro na bed, everything adịgo ready na nwerazi enwezi ihe a na-ekwuru oge. You understand? And I'm somebody who m ga na-agwa gị ka m si chọọ ya. I no dey Anyị get mere izu patient too imetụla eme much. nke bụ aka mmakwa na Enwe m time. nke a kụziri gị na ọ dabasịkwa. Ọ ga na for you. Ọ ya bụ ife a bụ lifetime journey ka a na-achọ ịbanye. Ife ekwekọrịtasigokwa. Yeah. Jaa m aja, biko jaa m ka ị ga-esi wee jaa m iji anụ m okwu m na-abịa ime ka nchekwa bụ ya aja m ọzọ. Ndị a na-ekpuchi aka na upesie na aga n'anya ama amara ihe na-eme. But it's up. Waga, the truth of the matter was that everyone I fell on a bed is a different world altogether. You need to forget your problems. You know, mucho, too much, just to me pesia, can we can feel Ife you ịchọgo achọ, ife If ịchọga you are ife gonna make ịchọ ikwekọrịtakwa. Ama akwa m o. come on, get out of here. Ama akwa m o, before you know it, asị na he's not satisfying me. Mepe bido n'oge ka ị ma na ọ dịkwa mma. Mm. Anya. Learn what you want Ọmụ to spend nwaanyị the dị rest of your life. ọmụ nwaanyị dị Show your against it. skills. Nwaanyị nwere objection. I want on your objection. Objection. I'm very sure. Ka Onye ka nwere nnugodo objection. enwe objection ebe a. I see Olivia King. Onye nwere objection, come along. Because ọ nwere ndị na-asị mba ka ị ma nla ikpu niile ị ga-ala before ị nụọ di. Biko biko ọnụzịa ma ọ labazịa gịnị ọ ga-alachazi ihe niile before ọ nụọ. Olivia King. Birikwa, birikwa, birikwa. Nne bili kwe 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 bili kwe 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 bili Atụgokwa kwe. m down, o, atụgo m down. Go down, What? go Nne down, nnọọ. don't worry. Ịgba highway, ịgba highway, go slow adị n'ụzọ. Nah, atụgo m down. Ịma Chineji, Tawa tawa. Friday Chineji na this na-agba speed. Mmadụ sịgodu Na-agba mgbe na-agba abịa ṅụọ na-agba. mmanya na aga. Ọ ga Jiri na-ahụ nwayọọ, jiri nwayọọ. complexing. Nke ahụ complexing point. Mgbe nne nwe Waga. objection. Mbọ mbọ dị oke. Ọ ga-enwe Ihe objection. nfe I'm very sure. Ọ ga-enwe objection. Hapụ ya ka o kwuo onye nne. Ị na-abịa ọgwụ ọgwụ ka ị na-abịa ya. Waga, wait, wait, wait. Waga, one minute, eh? I like Isechamụ. Kedu afa ya? Anụ, I, Olivia, nne na Olivia, na-adị happy. Ọ chọrọ Ịhụ na the ya ka a na-egbu. Ay, no, no, no. Her spirit is on another frequency. Nne. Ihe ị na- Nne ebe ahụ nyụwa. Thank you. I like you too. Ebe ahụ nyụwa bụ ofu mbịa. I like you too. Thank you Thank so you, much. thank you, Olivia. Hi, if I see you. Nne Nne, nne ịkwado ịkwadokwa full dose OPP ịgbakwa ọtọ nye ndị gba ọtọ FM. Oh goodness. Na agbakwa m Oh ụtọ yikwa m goodness. singlet n'elu ya ọ maka oyi na-atụ m esi m dị too active ahụkwana m oke mkpi ga na-abịa ọzọ my network m just nọ ghachi m ahụ. Don't worry, don't worry. We got you. Eh? What are you not Okay, talking about? back to what we are saying, back to Kedu ihe anyị na-ekwu. Okwu nke bụ eziokwu afọ ya a na-asaghị ya asị na ala ekere. Kwuo obi gị. Kwuo obi gị. Nwa gị mana m ga-ekwu obi m. Ekwute. Na-ekwu obi gị. Biko kwuo obi gị nwaanyị ọma. Ka m gwa gị ihe a na-eme ee nwoke ihe wishi mbụ ụzọ ha nwere ike ịhụ nwoke na ịhụ nga amụ ya ha gị mara iwego obi gị mara sọ ọtụ gị ka amụ ha amụ ha pere mpe so ya na-eme the thing ị gaghị na-agbape ya because imepe nwere ike ịlụ ode ya lụọ the thing ọ ga na-emezi empty empty so gị gị na-akpachi ya akpachi. Olivia. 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 Olivia, ọgwa school ka iji wee dapụta. Go on, go on. So, ịbịagide wee ya si oke mma na-enye onye agụ 90. Ị ga-asị ịkpapụta ihe a this guy ga-agbafu ana nwere ike onwe onye dị right na-achọrọ gị something, you know, that kind of thing. Gị sị na ịkpapụtacha ihe a this guy ga-agba o ya na-emezi gị na-akpọ Ija ya. ogbugbo taa gị na-eme ụkwụ gị ka ihu crayfish. Olivia, ya, Olivia, you have scattered this table. Ịgbaligo ọtọ, ọkpa tebụl ekwezi akwụ ọtọ, ị yasa gị swear. Ah, ah, Olivia. Afụla m mgbe mbụ dịka ka tebụl kwụrụ ọtọ nkwubi ana m okwu ahụ egosi Ei, m. ma tebụl ya sọ ya sa, masịrị ka ajọ onye ori cha cha. Ah, alụ m. Olivia, nwekwa mmadụ. Ọ ya sa tebụl. Nne. Nwanne nna ịdị mma. Ọ kwuru ihe ahụ, onye na-ekwu ihe na-atụ na ọchị. Innocent girl dị ka m. Mba, che mma, I will solicit opinion. Biko, ree na ife o kwuru, ọ bụ eziokwu? Waga. Waga. O kwụsịa n'okwu, okwu agwụna na ị na-ajụrị na okwu agwụ. Ịmanụ na o weta nke ịmasị ihe gị aga elu. Enwere oke mkpu ga-ebu mọzụrụ abịa like this. Nna gị tọwa the table na-achọ ka ịtọwapụ mmụọ ka ọ banye. Inu because ọ na-abịa na-ekreti more space ma the thing na-atọ. Thank you. So ịhụgo nke ya sị na nke a gbara agba nke a so. Gị ị even nwere ike ịchọ something na-ehepụkwu ya ba mmụọ. Tesatụ n'ọnụ ya ka ọ baa so ya mee ya amịba than you know. But ọkwa based on ọnụ ihe ya aka ọnụ nke gị ịma enwere oke mkpi na-egbu amụ ndị a na-adụ taa ka na-abụ ịka ụkpọ. Olivia. Olivia. Cross, ịnwa anwa nyụọ ya ọbụla n'abalị. I'm going to iri ka ọ chara red. Anaghị m red a iri. Cross amaka. Olivia debe aka otu a. Ọnwa nsị ihe ka a na-eji sie ya bụ ife nne. Na ụmụ abụọ ndị pụtara ya mara mma. Asị m Olivia. Olivia. Ihe asa tebụl, ọgwụgwọ ma ihe asa tebụl. Tebụl ife okwu agwụsigo. Ihe asa okwu. Ọ ga-ajụkwa n'anyị. Ajụkwa n'anyị kpaka nna. Nke a atọ okwu anyị nwere ncha nwaanyị akịmasị nke ha dị moderate bịa ịma akụkọ na ọ dị moderate ịma agụta nke a regular ị na-eri. You can just ask anyhow, you know, your normal this. My one thought abịa chacha. Ah, think baby open your leg. Give me I think baby open it wider. He said, I not you buy her. I said, it's wide enough, baby. Get anything. Olivia Bonamado. Oh, baby, are you feeling it? Come on, I see, baby, are you feeling it? Baby, are you feeling it? Olivia sign, no? So, why couldn't when I do you Oh, Rena, what is happening? Why are people laughing? Olivia, kwụsịgo okwu agwụgo nwere ozi ife ọzọ a na-ekwu ekwụsịgo ya. Ịmakwa since anyị ji wee na-edozi tebụl anọkọta mee ka na-ekwupụ ofu ọkpa anyị eje kụnye ekwe ya ntụ kụdie anọkọta Olivia kpuchi tebụl ekpu. But okay, but on a second thought, okay, on a second thought, let me on a second thought. Enwere ihe ga-eme at times gị na mmadụ na-eme ị chọghọ ị dịchaghị comfortable. One something go na o nwere ike o tegere gị na nwoke mekọtara sọ na-atụrụ ọtụ. So onye nke a gị na-abịa amata ọhụrụ na the thing na-agụgụ ya bịa metụ gị aka on a normal sense ị kwesịrị imetụ guy ma ọ isi otu ma because one gị na ya na date. But because the thing na-agụkwa gị. I'm sitting on a second thought. But because the thing na-agụ gị na gị na ka nwoke the sweetest ọtụ nwaanyị na-ara kwuo n'obi ya si agaghị abịa ọdọ. I just want to test this am. Nwaanyị ara ga out that day. Ya racha gị ihe ekwere. Because ọ masịrị na-abịa ashọ ọzọ. Olivia emezina n'anya ife anụ. Emezina n'anya ife anụ. Olivia, don't worry. I got something for you. Don't mind this. Ifu ticket party, ifu ticket party aya, ifu ticket party aya. Mmenye, I give you one ticket. I give you one ticket. Exclusive. Yeah. Olivia, Exclusive. Olivia, look how was never. If I Don't mind this. Olivia. Olivia, Don't if I do if I Olivia ekwuzina emena if ka I ịra if I jail. Hamate Olivia. If I Enweghị m if I na-ekwu, enweghị m if kwuru. I j if I Enweghị j m kwuru. kokina if I j kokina if na promo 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 Enweghị m price. kwuru. Eh, if I j kokina if Enweghị m kwuru. If I j ko. Okwuzigo everything. Oh yes, I yeah. Olivia, if I j ko. But the most important one, the most important one nke a na-eme oke mkpi kwụrụ ha na mbịa yipụ efe. Ile ha anya, once ụmụ nwoke lenụ ụmụ nwaanyị anya mgbe unu bịa yipụ Anyị efe, ebupụta the yipụ thing. efe anya anyị na-ejebe n'ala. Anyị Ara ejebegodi ebe ya, jebe ha na bụ ara, Manchester. ọnwụ onye bụ ara, ọgwụ ahụ onye bụ ara, gịnị bụ ara? Nne, A na-ekwu mba okwu mba amụ. mba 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 Ndị Olivia amụ o sokwa Olivia o mgbe ha ga-eji bịa the depend thing. Olivia o depend ke ka dị So, oke mbi ọ bụla ya okwu ndị oke na-enwe oke mbi oke mbi bụ pot belly hapụ pụta ịra idebe ya amụ gị idebe ma ya nwa ihe ara, mara hapụ na ya na-ekwu ya amụ nwa ya ara ga-akpọ ịgwa ya m. before ifu ebe amụsụkọ. Ihe nke unu na-eme, chelụnụ, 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 chelụnụ. Rena, o nwere onye m chọrọ inweta ya. Rena, Rena, Wow. mba, unu ewu, chenụ ka m ka m jụọ Rena. Rena, ndị ọ na ndị ọ na-agbapụ ndị ọ na-akas onwe kasị na ọ ya ọ sị kwụsị ihe a na-eme ọ sị Akwa jikọta ayọọla m ayọọla m Olivia na-emere ya sign. Second. Things. Ebe na sutus na But I emere did ya not say sign. anything. Sign na-asị But ya I did not say nwayọọ anything. agwachakwana ha ife niile nwayọọ. I did not Olivia say kụrụ. anything. Olivia Ọ makwa ka nke na-eme i kwuru ọ ka enwe na nke i ọ ka gwara ha na-eme ha marọ. ọnwụrụ nụ nke anyị si gị na-ekwu be nne ọnwụrụ nke ikwu stop saying ozugbo. isi isi Onwere isi ife ikwu. Ekwukwana ọzọ ekwukwana ọzọ Ekwula egekwana ọzọ. I nwa thought ga an innocent child. ekwukwana egekwana okay nwa ga okay ntị. Nne, we believe you. We believe you na ọnwụrụ nke ikwu. Okay, let me let me let, let me let me go like this. Let's put the people in the comment section. Olivia go on or then Olivia go. Enweghị m kwuru. The only thing m mara ebe bụ na o nwere nke ha na-agwa anyị Olivia gwara anyị na anyị nụrụ nke a before. Ọgụ ọgụ o si adị. Olivia, Olivia, waga jụrụ waga si eh Mm. ka ife kpata na ụmụ nwanyị na like ịkpachi akpachi ma a sị na onye a chọrọ ịnụ fana fana like iwepụtasị their skills. Isi, adị m anụ onye na-ekwu isi gịnị? Si na ha nana Your like network iwepụtasị their na-break. na ha nana like iwepụtasị their skills ka aya saa bed Ọ ma ọ chọrọ ịlụ ya. ya dọọ bedsheet aka mee all those things anyị macha jide ịmago nke anyị jiri aka n'isi bed ka e wee na-esu gị ya ịmago kwụsie Ọ ma side chọrọ ị ịlụ chọrọ ya alụgo. alụ ka ọ based on boyfriend and Yes, na na girlfriend. no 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 na na-akwado ịnụ anụ na na-akwado ịnụ anụ ka Okay. ife anyị ji gịnị kpatara na ya nara like express onwe anyị ma abịa n'ụdị ka ife a. Oh yes. Okay. Okay, ugbu a ka m nwetara ihe m na-ekwu. Ihe wuchi iwu ebe ọ chọrọ ịlụ ya alụ, mụ a na ọ na-enyi m nwoke ka m ga-alụ na onye mụ na ya dọkachigere bed kamgbe ugboro ole na ole. So olee ebe ihe na-akụ? Anyị ga-eme anyị No, adọwachigo bed oge ga ọkwa ife anyị na-ekwu mgbe iji wee je nyefe sp na-ekwesịrị inyefa. Ọkwa ife anyị oke na-ekwu, akwụ oke na-agụ m. oke ọkwa nsị mba mba chere nụ ọkwa nsị ee enye nke na mgbe anyị mgbe ndị na-eme arrange marriage like asị onye otu a nwa ga nọ US ugbu onye nke nọ Nigeria eme ha eme ha introduce akwụkwọ nwa ka m na-ekwu amacha nwa ga-adịgo take m just na-enye example. So you know ya the guy ya bata die ndị be asa aga mee introduction ya ga-abata very soon, so ya bata the girl na-eme ụkwụ ya otu a na-eme na-eme ọ maka ka the boy ghara isi na ọrụ atụgo na ọrụ ọrụ agbụgo onwe na Nigeria na onye mere nụ some of them sef na-agacha kpee ụkwụ ha. So but ọwụ na the girl na-akpụ ụkwụ ya ọ ma mgbe ọ ga-emecha ọlụ ha anụ ya anọ ọ ga-apụ na siki one ọ ga-egosi the boy si ya na you can't carry better tray. Ọ bụrụkwa Ịbakwara n'ahịa ahụ. ọ bụrụkwa na ọ nọ na pretend na-akpachi ụkwụ ya ọ bụ na the person anara satisfy ya ya na the first sex is the first sex ha nwe na ọ dịrọ satisfy with it, but because The she's first, you trying to cannot judge with pretend. the first one. As in this case, you cannot judge with the first one. Nne chelụnụ na chelụnụ na Okay. because na yanwa nyanwa Emepela onwe ya ka ọ ghọta na Okay. onye nwekwa this kind of skills, ya bụ otuko otuko si like ya, because onwe ndị bụ sex freak, nwe ndị na-abụrụ sex freak, ịghọta? Onwe ndị na-alike ngwongwo na ngwongwo n'ofe, nwe ndị na-alike ngwongwo na ngwongwo n'ofe, ịghọta? So ọ bụkwa na ebido mgbosi izi fa bụ eme sex, na ọbụna dị gị bụ onye na-alike ma asa anya, ma efele megasị anya, ụmụ ife dị anya before ebido. Ọbụna onye arrange ya bụ na ozugbo ozugbo ọ na-abata ka ọ na-aga n'express ụlọ, tie ya submissionary, susie nye ya ka o wuru litue. Ọbụna ọ nọ na-ezochi onwe ya, ọ pịrị aka n'alụ, ọ melie ọnụ, ọ salie efere, onye gasịrị ya ụmụ ife dịgasị anya, onye idisi ọla anya dị nke izi ị na pretend. Ọbụna character, ọbụna otu onye a si eme nke ya, mana gị nwa bụ the kind of person ị na-like mịa m ọnụ, mịa m ọnụ ala, ọ mịtalụ gị ọnụ ala ọfụma ka ị wee gbaa mmiri ọfụma, wụọ gị aka, saa gị efele, mee gị ụmụ ife dị anya, wee lazie gị. So ọ na ka ife ị ga na-emezi, ka ife ị ga-akọlụ mma gị. Ka njikere Anyị na-ekwu ana ji ewere iwe onye anụwa ga-amị gị ọnụ, gbaa gị aka n'ọnụ ala, saa gị afere, wụọ gị aghụghọ, mịa gị amị, alacha alacha. Kedu nke ị ga-eme? Kedu nke ị ga-eme? Egwu ije buru isi gị ka ije bịa ya ụmụ ewee sue ya ọkpụ n'ọnụ. Let me tell you something. You will not like nwoke bịara na ịmakwa na ihe a ka gị na ya bụ chọrọ ime, gị bịa na atụ sent sent na-emezi ya ka ọ wụrụzie ya ga-awụzi nke ga-adị wide, because you, the way you are acting scent, he might want to add scent with you, because both of you are now pretending. If you want, ọ bụrụ na ịchọ ka the guy dosacha gị, buru ụzọ dosawa the guy. Mgbe ọ bịa, gị kiss we ya, see, I've long waited for you. Ife waga na-ekwu. I have, yes, na gị bụ ụzọ gwa ya, see, I've long waited for you. Ọ pretend a ga-etinye onye na problem ọ nọ. No, two things now dey involved. It's either you pretend and win through your pretense, and when you want to now make topeze your package, the guy ga-asị na wow. Akpọbazie gị na ịbụ ihe ụwa dọdat. Nwa anọ na-afụ m ụfụ. Nwa anọ na-eme m ihe. Ya jize mgbe a gị si, "Baby, I've been watching so many porn lately." Ya English. "Baby, I've been watching so many porn lately." Let's say, babe, onye na-arụ ihe ma eme. This, I've been watching so many porn lately. Okay. Ihe na-akọwa na bụ na sometimes ezobe ezobe, ebidozie merezie, gosizie, gbasazie afụrụ ọkpa. Gbasazie afụrụ ọkpa mgbe emechara ihe niile. Ọ dabazie, "Baby, ah, what's happening?" Onyobe gị enyobe ya. Yeah, to say I've been watching so many porn. My friend told me to do this style. Are you okay? Are you okay? Crazy, your friend. Ọ ka mma ime ite mmadụ n'izi jegharịa anya aja ka ọ maa the full extent of Jaya the thing. Ọ bụ na ọ ga-ejizi galoba oriri gaba, ọ bụ na ọ choice waga. Ọ bụ na Ya ọ nwere onwe ya chọrọ tinyekwa iri ya gaba. Chọọ onwe ya achọ n'ime ebe ahụ, ọ chọta onwe ya, ọha nga ya gbuo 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 gbuo. Gbalịa ezigbo mmiri, gbalịa ezigbo, gbalịa ezigbo mmiri na first day ka mmiri lie ya obele, lapụkwa ya. Eh? Sell ya line. Ima, Welie ya. But this ga-egwu thing is ebi body, mmiri. sha, his body. She might be tensed in the sense that she really want to satisfy the guy. It's all pleasure. Do you know that times you want to satisfy somebody, at the end you end up, you got mmiri. You end up that every of your Mba. skills are not working. Do Na you know some that? nwanyị, That you are so to me, oh, let me speak for myself. To me, abịa na this kind of a thing, mụ anaghị Ọrụ aga ka nga sati anaghị m aga ka nga satisfy ya anybody. Mụ na-akwado ka mụnwa make sure na ndị satisfy. But this is someone Ịma that wants to ịma marry ịma ịma you. how many ịma No. Yes, na ịma We're ụmụ talking ịma about ụmụ the nwaanyị marriage ọzọ, wait, aspect. nnechelu nnechelu, ịma ụmụ nwaanyị ọzọ, ịma ụmụ nwaanyị ọ na-ala ede fa anaghị akọ m, fa anaghị anyụ, mana ụmụ nwoke na-anyụ sa 247. Ịghọta? Ụmụ Waga. nwoke na-anyụ 247. Ịma ụmụ nwaanyị ọ na-ala a na-ala ọlụchibiligwe, ịma ụmụ nwaanyị ọ na-ala ọtụ Oluchi, everyday, fa what's anaghị up? anyụ. Olivia. Ọrịa. Nwanyị Eh, Brown. Ije ije. Alpha. Nne, adị m Ọ dị mma. mma. Biko kwekwe so nne ifo, so the thing be say ịgbasapụta obi gị, inye nyenyekwa gị mmeghelu, emeghetụlụ m mmetụ ga-amụ m ya ma otu. Ka anyị na-ekwu akọ na-edo anya, ka anyị na-ekwu akọ na-edo anya, Ọlụchi bịara. Ọlụchi, welcome. Daalụ, sir. Ọlụchi, ee, ọgwa nọ na summer, very hot summer. Very bikini. Is your summer body. But in a knocking, this summer is gonna be dirty anyway, so get ready. I'm ready. So these two sisters now here since back and forth. Olivia nwere afọ ọ gbapụsi n'abalị a. Ọ sị na ọ na-abụ unu fụ nke na-adịrọ too extra large. Unu na-eji imepe ya, unu emepe ya minimally, you know. Mee ya ka ọ dị nwa afọ. Ọ dị ka emepe just ịmago alụmakụ glass, just mepe na tii obere. No, ya sa Nke ga-aba tebụl. ya nụ. Ịkpụkpọ tap, i were feeding bottle na-etinye n'ọnụ tap. Ị ga-reduce where the tap this na tinye ya asị ya n'ọnụ feeding bottle nke ga-abanwe ya the size ka ọ ghara ị na-awụfu isi. Because itinye ya Olivia, n'ọnụ ga-agbapụ isi. Olivia, Oluchi ọ stop pịawa it. tebụl a into two. Stop it. Anyị Olivia, nkwukwere nke nke ukwuu a gị kpughe the thing. Olivia, ịpịa this Yes, yes. table. Apaja m ya apaja. So, Mmiri kwenu ndị OPP. Oluchi, Oh, nne m. Amụ na-ekene gị o. Nna, so Igbo Oluchi, na-anabata gị o. Taa. Oluchi, ihe m na-ajụ bụ otu nwaanyị imitie somebody na sutọ, ịmago sutọ, Ụtọ. ịmago ọ kwewego ọnụ, ịmago ọ dịbago o gosiwego some skills na ọ chọrọ, ịmago ọ kata ọsị ka ọ ma ga-afụ ma ọ mee, ịmago Okay. gị na ya na-alụ ọtụ, ị ga na-achara ya anya adị, ịmago ị ga na-enye ya fu, you know, every Biko, ị anything ga worth na-enye doing, anything worth doing is worth doing well. Thank you. Anything worth doing is worth doing well. Whether Give or it to him. suitor or Yeah. boyfriend or one night stand or the fact na achọ m ịla gị, m ga-ala gị. There's no Why point. pretending? Through Why would I pretense, the guy pretend? will not show everything. Thank you. The guy will not even want Achọ to m give ịla you those gị. type of then you're not cheating. On a cheating within that one those skills. Ndị na-ege ya monkey na Exactly. gịnị shadow. See, You know, you see, don't Olivia. pretend. Show him you can do Okay, that. Tell him you can ride that horse, man. Give it to him. Nye ya the Olivia, thing you joy ya for. Olivia, Ka ọ mara ihe ọ gwa bịara eburu onwe ka m gwa otu gị, ihe a. some nwoke ha na-achọ ndị ndị nọ na ndị na-eme ka harlots on top of bed. O nwee some na like porn star n'ime bed. So ije now na-eme ka ndị deeper life, Holy Mary, Reverend Sister, and all that one culture, you have lost it. So be yourself. Like me now, enjoy laddie. I would like my leg to be in Jamaica. Why the other one? No, nah. Kama ya chọba onwe ya achọ n'ime ebe a, na-echọta onwe ya n'ime. Find yourself in there. Eto bụ otu ise, If you egwucha ya want to pụta. swim, actually drown. It drown. Actually Kama swim n'ime ebe a. kama ị ga na-emebi idebesịa rope aside. Ọnwa onye chọ inye ya rope, ọ gado onwe ya. But Waga, you understand. So this thing, this your topic today is actually interesting. Like some girls, It's some better. girls really they lost their husband. Some of them, their husbands are cheating because their wife and they got that thing. Within them, they know they can do it. But because they started with pretense, they want to just continue like that. Do you understand me? Nwoke ga-asị gị rigoro gị na-eme eh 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 no now. Ịmakwa na ihe na-eme enyi gị nwoke mgbe ahụ ị nọ skuul na mgbe ahụ ị nọcha ebe ihe ọbụla ị nọ mgbe ị na-arụ ọrụ ruzie na nke ọlụlụ ya tọnụzie to angel nke tụwara nwunye Mary ime ime Jizọs. Nonsense. Kama ị ga just calm all down like this. Pịa ya the thing. Ịpịacha ya ịda ọ hụtara gị azụ na na nwa na ha too much achọghị m ya ya gawa it's not for you. Me, I don't Exactly. believe in all this pleasing a man and those. Show yourself. Am ka m gwa Your gị, own will ka come. m gwa gị, ị ma na ụmụ nwanyị ha like sex. Sorry, ịla di more karịa some nwoke. Ụmụ nwanyị ha na like ịla di more This sex this karịa year, some. Ajụjụ m chọrọ ịjụ, one thing m chọrọ ịjụ gị bụ, did you see my note before coming to the classes today? Mba, anọ m. This is the next in line. Next in line. So you introduced it, and it's high time ngwa m nke bụ eziokwu. Ife i kwuru ọ bụ eziokwu. Yes. Una ka I like us. Una ka I like us. Eziokwu. So ije na that place na-eme pretend. And if somebody ama match your stamina, some of all these Congos ha bụ nymphos. Ha Ndị unu na-ala. na-agbatara anyị oke mpi, ọ dịka anyị nwa bụ ndị na-amarọ ka eme. So Ndị anyị, we are safe ahụ. Ndị anyị. No, like ihe a m na-ekwu, some people wụ otu nwoke si eme ha the thing. Otu ọbụla isi chọọ ime ya, gị sị na, "Baby, do it to me this way. Baby, do it, take it this way. Baby, give me from the back. Baby, hit it." Na-agwacha ihe ndị ị ga na-agwa ya like this. Ya mụta na nne nwa makwa WhatsApp, ọwụkwa m nwa onye mbụ. Ịchọzikwa iwe onye mbụ, ị ka ị ga-achọwa ndị sị ha wụ virgin na-eji ihe asachi ike ha na-epretend. Ha mechakwa ha ga-asachi ike sị ha wụ virgin. Do you understand? E nwere ndị chọrọ ka ị mechie ọnụ, mechie ọnụ ka o nye gị ihe ọ chọrọ inye gị. Isi ya, "Give me from the back," amụ ya gaa. Isi anya ya, "Give me from the back," amụ ya gaa. Location. Why? Ọ chọrọ ka ị mechie ọnụ. Isi wee Why? Unu gwere ihe na-aga, ọ chọrọ ka igwe ya ihe ọ ga-eme, hapụ nwoke ka ọ rụọ ọrụ ya tupu amụ ya gaa. Mba, ọ na na-ahụtakwa ndị otu isi chọọ nke ọ na-agwa m otu ga-esi rụọ ọrụ ya. Ọ bụrụ na gị na-arụ dị ọrụ, ọ bụrụ na ị na-ahụta ya otu m siri chọọ, m ga-agwa gị otu ị ga-esi rụọ ya. Ọ bụrụ na gị abụọ na-arụ dị ọrụ, ọ dị m gacha hapụ gị na-eme ihe na-ada atọ m ụtọ. Onye mere sọ m gị ga-eji ọtụ, m ga-asị gị, "Baby, ọwụ taa mee ya like this." Ọ na-atọ m ụtọ, ọ ga na-atọ gị ụtọ. Ọ ma awụ dị isi nji ọ n'ime ihe m ka ị na-egwunye. What is your own? Leteghachi na ọ ime gị isi m ihe na m hapụ gị, gị na-eme ihe ọzọ na-eme, ọ na-afụ m ụfụ m. Onye na-aba mba na-asị one guy is married and you guys Yes. Can you follow me? Ka m gwa ya, modeling, ka m gwa gị, sex will not keep a man. Food will not keep a man. What So, will? This girl, modeling, I say, "Shut up. My guy is married. You people are still single. You don't even know me." And Imaho Olivia. So, give one mature no. I would like to bring her. Cheka mkpọ ọnya ka ọ bịa n'ala ọgụ. Yes, because Ọ na-anụ. Cheka mkpọ ọnya ka ọ bịa Bịa ala ọgụ. live, bịa kwuo ihe okwu. Yes, Ọ bụrụ na ọ na-ahide na comment section. The truth of the Mkpọ ọnya matter ka ọ is, bịa ala ọgụ. no, don't pretend. Onye nwere Get in that objection. place. Be yourself. Ima. Okay, she declined. She could not come online. That is what we call social media gangster. Adịghị iche inwe ha agbara ọsọ. Modeling, yeah. Yeah. I'm up in here with smashing Si ya bịa. bracket. Si ya bịa ka anyị na ya nwee good time. Si ya bịa ka anyị na ya nwee good time. Smash, oh. Iwe isi ekwu okwu ya, ị tara m di anyị. Mma m enwe ihe dị na gị. N'anya. Ị ga just bọsa m. Onwe onye m ga-edunye gị. The guy nọ mkpọ kịtị. Nwoke jiri ajị. Ihe ọ bụla ị chọrọ, nye nye gị ya. Ọ ga-esu Ọ gị na- esu gị ajị. Nwoke ike a na-agwụkwa nwoke o. 4 hours ọ na-esu gị ebe ọ bụla isi. Ọ mụ ka ị na-agwa? Eh? Ọ mụ ka ị na-agwa? Oh, dear Olivia. Ọ mụ ka ị na-agwa? Ee, the guy Olee dị otu nwoke chanụ m n'elu for 4 hours, ọ ga-ewin trophy for what kwan? Eke ị na-anụ ihe na Ọ bịara marathon, ọ bịara ahịa race, ọ ga-ewin trophy? Nna gị m ekwekwe masị na emejuola m, biko ala anọ m meghekwa mmachikwa ntụ m n'aka ọsọ. Anụmanụ lọtụ gbawa ọsọ. Nne ọsọ. Amen. Pas mmachikwa ntụ m n'aka. Ị na-achụ amụ ịchụ amụ igba ọsọ. Nne m o, olee nke bụ 4 hours? 4 hours nke ọ gịnịzi? Ịma na enwe ndị ga-ala gị otu ike 4 hours, o nwere ike 1 hour o tinye gị na so na doggy na-esi gị daa daa. O Ọ tinye ya gị otu, ọ ya otu in one. nwụọ. No, but nke a, on a serious note o, afụgo my friend, alaga ashawo pụtara ọrụ, girl a na na stagger. Ọ bụkwa jo nke a bụrụ na akọ akwa. Ọ punishment enwere ndị gịnị mere ya? Ọ na-stagger, ọ na-aganwu ije, ọ na na-eje ebe ọ ga-eje, o tego ezigbo aka, ọ na-eje ebe ọ na-achọ ebe ọ ga-enweta keke ụkwụ dị. Girl a na-akpọ ịkpọ keke abụrụ ya problem. Ama m ego ole dị gaghị ekwu ya o ji mere ya. Oh, that's bad now. Oh my God. Ọ dị gị ka ịpụ n'ike egwu ya otu ikwu. A sị na ọ na-pretend ọ gbara ọsọ bịara bịa zaa ajụjụ Mba, na ọ a bụ jụrụ ya. ihe dị ebe a bụ onye dehie comment, akpọ ya na phone. O yes, o nwere ihe Ikwuo o nwere ihe Ọlụchi jụrụ ya. Yes, Ọ it's ọ true. gbalaga. Ọ zaghịzi na ajụjụ ọ gbalaga. Madeline, bịa ka ị gwa anyị. Ị na-asị ka anyị Ama m. mechie ọnụ. Come and tell Biko us. o nwere onye Mechie ọnụ. nwere objection n'ife a na-ekwu. Eh? Yeah, inwe objection. Ị bịa bịa Come gwa on. anyị your opinion and my Just come and opinion. say your mind It doesn't have must to be not the be the same. same. Exactly. Mmadụ ikpe But gbara ọsọ. but instead of you to know that the comment now gwa mmadụ shut up, you are married or you are not married. Ọ dịrọ mma, bịa tell us your own opinion, the way Olivia na gwa gị Marriage etu kem o na feel. otu marriage You kem know, nọ. Ndị and kem the dị truth married is, nọkwa anyị nọ ya ga-anụkwa ntị. yes. And the truth is, modeling, ha hapụ gị right now with Okeke. Biko, na-ewere iwe. Modeling, ị ga-aka that man. Don't be silly.